ma gị nwa bụ onye na-azọ Biafra ga-abụ oge ọbụla ịkpụ na Trump n'ọnụ, ịkpụ Netanyahu n'ọnụ, nwoke Israel. Ọ ya bụ mfu na ebe unu na-akọdịte na amụ na-atọ m ma na unu letara oge Amerịka bịa Naijiria, ịghọtago, some of unu na-enwe anwụrị. Do you understand me? Ifilie na Amerịka bịara for isave gị nwa, mpụta ebe a gwa unu that na ife a politics ka a na-eme na Amerịka ada abata with that interest. Ngwa ndị ụka na-enwe anwụrị oge afọ sifa anwụrị ya unu na-enwe dozi ime that na Jizọs enwe pawa onye ọ na-akọfune. Today na-agwa ị na-afụ na this man bụ Riley Moore onye bụ afọ ya abịa na Naijiria nọcha meeting na. Do you understand me? Ma gị nwa bụ onye na-azọ Biafra ga-abụ oge ọbụla ịkpụ na Trump n'ọnụ, ịkpụ Netanyahu n'ọnụ, nwoke Israel. Ọ ya bụ mfu na ebe unu na-akọdịte na amụ na-atọ m mana na ede headline si na Vanguard wepụta ebe ọ sị that na US Lawmaker Moore warns against Nigeria breakup. Na nwee efe nchọ ịgwa gị ebe a mana before I continue, ọ ya bụ mbịafụ ebe gentle ịmanụ ndị a bụ ndị unu believe ga-enye unu Biafra na kedu afịa bụ update reaching him bụ nje makeup na ndị otu fa ebe ọ ya bụba na-eme vidio fe were flag ndị Amerịka, flag ndị Israel, Twitter na-acha atụ Donald Trump onye nwane. Ọ ya nnecha unu anya ebe unu na-akọfu n'afọ ụcha na-atọ m. Let me tell you, onye Igbo ọbụla nọ n'ala Igbo ahịa maọbụ n'enigwe na any other country sokwa gị nọrụ believe that na Amerịka ya abịanye gị Biafra, ịma na ịmabele ife ị na-achọ. Ịghọtana maọbụ etu ịbụ onye Igbo na ibelivu na ndị Israel ga-abịanye gị Biafra, ga-abịanye gị nwere onwe dịka ụdị ma ụdị ọbụla, ịma na ịmara ife ị na-achọ. Maọbụ etu ị nọkịta ibelivu na Russia ga-abịa zọpụta gị na Nigeria, ịmabele ife ị chọrọ. Do you understand me? Especially America and all this Israel, Mandiberiza, they are all benefiting from Nigeria. So you will never ya support to break up Nigeria. I am a belief I try, but I abun na if I want atom. You know what? Man, I abun you queer is no say on after Satan done. If I is your fire and abuno, and I be one after the other. I had the very serious. Do you now understand? And by the serious, go serious. Like what is happening today? If we now know electoral reform, maybe you to 18 queer. And will only take it for serious. Mana today, na some people got this interest. Yeah, interest in IFA because now that big fish will put to be a donye gill. I'm only for kita pito be for an protest. Mbafu ndi enwelo hope, we hope ni ijanu wana ejede kwa koye nwishi. You got to go. I am Bundi will join up to wine in Nigeria. We know what to do. Manoni general the Nigel Michael or only one a butus or only one boy, but not Pagana and Nibo, not choosing them mud, nap and down and up, you got in the muddy, not naked alone or naked Biafra. It means as in only fame anarcho. Because I want to put back when so many of us Bundi to the Amali Febo world politics or geopolitics or Nigerian politics. So many of us are Tarifanako. But only bogi were put an 80 Trump, Amalon in exist. In a Bugale when in a Chongolong, and I shout to Netanyahu. Now boys again of wherever Omanine may exist. Ono Kataketa now, only even Nigeria put ya bezog. Ebe America ma Gaddafi Israel Mandiberiza will interest in even Nigeria. I don't know if you get my point. Manaketa na afifu keta na nyabife enwegolu na issue na aghọta gị ife a na-akọ. Fa aka na ekwu okwu break up Nigeria because oge afa na-akọ ife afa apụta m ebe a gwunu si that na ife a bụ game ka ndị a na-apị. Na religion bụ another world politics and ndị America na-agbụ ya well. Do you understand me? Kenekwe m unu.